Gracias.
Thank you.
Olùmọ̀gẹ̀rẹ̀gẹ̀ ìdókòwò.
What do you have to tell my fans? What I have to tell you? Follow his channel, subscribe. What do you have to tell my fans? Okay. Just try to be following Oba Snatchy videos, okay? I don't know, Saba. Nanko authentic, Ote money. Yeah, money is yes. So keep on watching Oba Snatchy videos, subscribe to our channel. Okay, all of my people. How many of you know
Igwe na hụ ụzọ abịa. Onye chọrọ mmadụ hụ abịa. Kedu nwa be mmiri dị ọbịa. Ịya nata ego. Nke bụrụ ugwu eziokwu. Ịpụta ụlọ ụtụ. Kere ọga na hụ n'ọfụ.